ụja akwụkwọ ịkpachapụrụ ya anya olu na mgbede ọ bụrụ ezigbo otu akwa ọdịji akọrọ akọ eji iji na ala ịchịkwa onye ọfụma ọfụma ruo olu gị ndị kọrọ ji ga-aghọta ibe okwu maka ji ahụ epụtara aha nwa ogbudebụ nri ji a na-aga n'oge so na ibe ọbụ na mmadụ na-eme kpachapụrụ ya anya ọ na-eji n'ikpeazụ wee na-asị na ji ohu anyị na-awa nke ahụ ọ bụ ga-ata wee na-asị na ji anyị na-awata aka onye ga-eri egeri n'ndụ site ahụike site ihe akụ akụ ibe enwe wee were afa Chineke kere anyị wee na-awa ji a n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Biko ichie ọranye ọwa abụbeji nke ara a sị na ọ na-abụ mmiri ụlọ ofe dị mma erike ji onye agụ na-arụ n'igwe afọ onwere so anyị ga na-atawa ji a ama na ọhụrụ mgbe a ga-ebu isi oji ka ekwuzie na ọka onye kere anaghị ebe nọ isi ọzọ ọwa azụkwu ka esi eme ife a ga-eri dị mmiri ihe niile dị mana ji bụ isi ụbọchị ife anyị na ga ewere n'ụbọchị taa ka ọ ga-eji wee were ji wee were mee apataiza akụkarịa ji ewere banye n'ọrụ anyị zụrụ ga-alụ anyị mgbe anyị ga na-anọtụ ji n'ọnụ ka anyị si eke egwu kedu ijele ka anyị were na-eme maka ji Ejima. Okay. Mula ogekene mono. Mono. Zono. Katano. Biko. Kubisi demo. Ka m kọwapụta ndị mere na ọnọdụ anọ taa dịkwa n'ụdị dị iche. Nke izizi bụ na ndị ji nọ anyị na-ekele unu unu gbara egbe bọọlụ galigwe ụmụnne anyị ndị tigasịrị aka ndị akpọ na fon ndị zara aza nke ha mekarịchara ndị agaghị aza ya aza ya echi Kens anyị na-enye ekene Kens nwanne nwoke Emeka Ọkpara meze onye ji anyị na-ekwu ọkụrụ anyị 100,000 isi anyị si wee na-eme otu Igbo ọbụla ka anyị gwara ọtụtụ program na anyị amaghị ezime ọbụrụla anyị 15,000 ejiri asụkọ ọ nwekwara nwanne anyị a na-ekwu ichi aka eze Mana afọ ochie ka na
Oke, bagai nak. Embeb. Bagai nama apa? Oh ya, mau buka. Kena mulu. Nanti kita dulu. Kita aku. Nah, udah. Kukuman yang bukan. Bagai nak. Uwe beri sambiano, wanya biano gula sih. Maksud mereka, lalu kamu malam makin dekat main. Uwe ayat temunya orang ayo gula sih. Chief, uwe punya itu udah nanya apa banyak kali bawa, sembuh ini nama cewek ni ajiu, nama yang aku nanti belum nunggu, terus anak aku sah, kalau betul betul ketons, gue sih ayu gue, ini dah kali kan jobs, kena punya tak ketons semuanya, angkat main agak pasang dia, nama yang nama, kalau ini mesti baik, gue bisa bawa tak ketons, angkat jangan gue terus, saya Yeah. Sure. Ada orang itu. Mereka naik. Ayo baru. Dia rata-rata. Karena sebelum Yesus nama, banyak belas dalam bukan mana waktu kamu berkata bahwa baik kursi MC dan bapak berkata aku itu jadi begini berapa Yesus ini siapa ya? Aku berkata begini malu, malu. Ada mana dan mana dan dulu. Ejen ba mo tayo fe wa ti ano gogo o de do so go bai e fo ke ta na ai na no na go ko na go de do si le bi mo to na ku mo de pe ka le ko no e fo na ko pa la wa na pa e fo mo pa Ai si on bata. du ji no Bata. ai su da no ai le ko go do su da ba ma ke ko o no go Ele não alcança o jogo mesmo. A gente quer ter de novo, né? Se tá a coisa vai lá fora, já que vai no outro. Agora que tá cá, não que brothers, mas que tu não não se vai lá. Tá não, se tu tá lá. My best year, tudo que der uma melhor. Amatodi ande village mara yo guru abela wa otu o le no bele no bele
next year ọ bụrụ na Chineke chọrọkwa sọpụ okpuru ebe a next year ndị village anyị akpata village ndị mara anyị okirikiri ama na ndị obodo na ọgwa ndị obodo tinara agba na mmeri na adịla owe na-aga so anyị toro ndị niile nyere aka ha nsị ndị na-abụ gosi ndị ndị ọkpa egwu wepụta ọkpa egwu olufu na agba egwu adịta egwu a n'ụtọ ọ mmadụ na ọ gara mmadụ ga-ekwupu na egwu were ebe mgbe tata maka na onye dị na-egwu na-esi na-abata bie ọ bụrụ na nwoke n'ogo nwaanyị ndị bịa ya efe ọnụ nwaanyị ọzọ maka na ọbụrụ ofele ikwe na-esi na ọnụ ya teta agwaghị ife ọkwụ na ya so ọ ime ka ndị mmadụ gbara mbọ a sị na no food for lazy man wey go so ya ọ bụrụ na nga na-atọ gị ndị mechaa otu ụbọchị si dị taa hụ ka mmadụ si buru mechin a n'afọ ụkọbọ n'afọ afọ wee naba ọgbada mbọ next year onye ọbụla akwado onwe ya ọfụma ịma ma ọ ga-adabara gị ọ bụ aja metụrụ ọrụ mmanụ ọ bụ mmadụ tụbara alụ tụgide alụ tụpụta na a ga-akwado ụmụ ọdịda ife obodo empowerment ọ ga-akwalite ụmụ ọdịda anyị ike usoro ebe a na-eme hapụ ịgbara mkpụrụ mmiri ma ọ bụ nzebe eri ọ ka agwaba na egoro na agrikọlchọ ịba na farming system ị gaghị eme na-eme ego skel efugo ndị nyere aka wee fụ na meshin ga-aba aka ọgbakọta otu mmadụ ebugo moto ọ bụghị ofele so anyị na-ekele ndị netụla alụ ndị niile aka fada na ndị niile ife dị mma na-adị mma wee mee ka ọnọdụ ahụ etu a n'ụbọchị taa anyị na-ekele ha ekpere anyị na-ekpe ọfa anyị na-agọlọfa bụ na ebe ha ji wepụta ife ha ji akwado ndị obibi ma ndị ji ego were kwado ma ndị jidere ojii na ma mmanya na ụzọ ọbịa dị iche iche ma ndị na-eme ndụmọdụ na ndị tụalụ Chineke ga-akwụ otu ihe na ụgwọ ọ ga-eme ka agụụ kwụsị ego ezinụlọ a anyị sụmụdalụ anyị kelere ụlọ wee na-ekelekwasị ndị ọkpọ dị iche iche akọkwara nwadike ka akpọrọ otu ọbịa ọ bụrụ na eti aka ebupụta mmiri ebe a afụrụ mmadụ ife ọrụ ebubere anyị ọ bụrụ na ọkpa okwu nye abịa ebe a ọ bụrụ na ndị obi nsalụ buburu ọkụ taata onye na n'obi ọ na-asị na na-adịkwa na ha lụgbere buburu ọkụ ọ mmadụ mere ya ekele ka nta na-ekele bụ ogologo ndụ na arụ ike chekwere ife ezewere ndụ aka bụ ego oyibo maka na onye obi na-ego malaria na mmiri ọ bụrụ na ego bata na nkịta malaria na so anyị ka na-ekele mmadụ ncha n'ime mgbe anyị na-ekwefu ka dịkwamachi amamihe obodo obodo ihe batara Sylvester ezigbo akpa ọgba ọzọ anyị na-amata gị anyị sịrị daalụ anyị kelekwana ndị dị iche iche anyị bụrụ ndị izele ọzọ biko ekele dịrị onye ọbụla ebe ọ na onye ọbụla si nọdụ kele sia chiaman ọgbọ dị iche iche kele chiaman ụmụnna niile dị iche iche agba ọrụkwa anyị sịrị daalụ ọ ife a ka anyị na-ata na ndị ojiri